na ikwu nke bụ eziokwu nke ikpeazụ anyị after ka emechakwa ensas na the next thing a ga-eme again na Igbo anyị fụrụ bụ end ndị dibịa and end ndị fake pastors. Because ọ dị ka ndị a bụkwa our next problem nke ikpeazụ a. And ụmụ nwaanyị anyị ka fa jide eburu n'ifa na-asalisi. Ụmụ nwaanyị anyị nwozi nke fa na-emenwu ihe nne bụzi my pastor say daddy do this, my daddy do that. O dugo manya na nwe ozi ihe ọbụla mmadụ mere na social media n'oge enwelili follower. Otu ọbụla onye sigwe na-ayị ala ụdị nke ole ọbụla onye na-emegodu onye ga-enwe follower. Ihe ọbụla mmadụ na-ọsị abụgodu na mmadụ pụtalụ na-amụpụta ọkụkọ na social media na-aba awụrụ ọkụkọ ha, ọ ga-enwe followers, ọ ga-enwe ndị ga na-agụ ya raidon papa, raidon daddy. Dịka isi pụta ị nwere ọrụ ọ nwere ihe na-alụ, ị na-ejekwu nne dọkịta ka ọ gwọọ ọrụ gị ọgwụ ka ị wee nweta ego. Ka ebi mere expect ka ego asị wee bịa ka m na-ajụ. Ka ebi mere expect ka abịa ego si wee bịa. O ịchọzi gwọsịzi ọgwụ zide na onye fụzi ya gị onye ewuru nke ọ lụta nye gị. Ka ọrụ onwe gị aka n'ifrọkụ uche gị dị. Ka ọrụ onwe gị aka imeligo na ka onye ịchọzi bụ ịgwọchazi ọgwụ a nke nwa bụzi nke nwaanyị den onye ọbụla afụzi gị ọ na-adachi gị ego. Ọ ga-arapụ n'ihe ya ụdịka akụkọ adịrọ jenụ chọọ ihe ụnụ ga-alụ. A na-ekwu okwu na ọrụ adọ na Naịjirịa. Den okwu nke ị nwetara gbalụgwu ejekwa gbanyelụ onye dibịa ma ọ bụkwa gbanyelụ fake pastor o jide unu na-eli. Apụta echi nke nwa gwọrọ ọgwụ agụ a na-egbu gị ma onye gwọrọ gị ọgwụ a na-eriju afọ. Asị gị gote ewu nke gote ọkụkọ gote nka ka eji merụ gị ekpere ihe niile abụcha anụ ewu na-agụ native doctor. Owere ego gị wee gote ya. Anụ ọkụkọ gụbịa onye gị bịa anụ ọkụkọ. O nwere onye spirit ọbụla na-eli ihe niile a. Efugo ihe niile a na-ekwu okwu ya. Iji mitie pastọ na ihe na-esili gị ka ọ mere gị ekpere ka i wee nweta ebe ego. Abụ pastọ ilu ebe a ọ nọkwa n'elu n'isi na iwere ego a nabakwa gị ego sikwa gị na Chukwu si gị nye ya si ịmaza m gị na Chukwu ya needs help. Ị jụrụ onwe gị ajụjụ ọ bụzi gị nwa need help ma ọ bụ Chukwu needs help? Ebe Chukwu need ego gị before wee nye gị ego before ọzọ na awụ abatago ya. Mana brain some of ụnụ brain na-adịgo very very lock as na abịa na brain nọ na enwere ezigbote ego slow ya na asị roadblock dị na brain dị too much. Una dey reason atọ una dey reason nke ọbụla agwara unu na unu emechụrụrụ m so far na onye gwara unu ya bụ onye bụsị na ya bụ spiritualist. Unu emechụrụrụ m onye gbọza nwa amali kịta onye chije gba nwa amali ọjọọ pastọ ka na ego anyị urinate. Nke chọrọ iri nri ọjọọ pastọ ka na eat. Nke chọrọ imekwu travel ikwesị ije ejugasị ese malụ kọntrị dị mma ọ bụ na ị ga inweta ọrụ. Ikwesị ijugasị ese malụ dịka ọrụ na-alụ na those countries. Ikwesị ijugasị ese malụ the requirement ego na-eji eme visa malụ the proper agency need ije to avoid email gị fake visa. Instead ị ga-emecha those things ị ga-emebi rapịa ya na-ajụ pastọ ya chekele gị na spiritual ka ọ malụ ma ụzọ dị clear. Nnewe na-ajụzi ị na-eme ya bụ travel na spiritual onye ya ka emechakwa ihe niile anakwa imechakwa ihe niile na pastọ anaghị ego tie na akpa sịkwa gị na ụzọ dị clear. Ijekwa embassy jekwa airport emechakwa at the port oge back tie atukwa ka na-ebelieve pa ị na-eme business ara aga ọfụma. Ị jụrụ onwe gị ese ma the environment ị nọ ma business a ọ bụkwa onye ga-asọsiru na this environment. Ị jụrụ onwe gị ese ma this business ị na-eme ma ị na-emekwa ya in the right way. The product in the market ọ bụkwa original. Otisa market ọ bụkwa the same marketing strategy ndị ọzọ na-use ka na-use. Ị jụrụ onwe gị esi ihe niile. Some of you sef na-eji ọnụ ọjọọ unu sef na-achụ customer n'ọsọ. Ọ na-adị reason ihe niile nọ ime ije file nọ ka ije nata dibịa ọgwụ ka customer wee bịaba. Ụdị ya adịrọ. Ihe niile nwe procedure. Asọkwa na spiritual adịrọ mana ị ga-aghọta na ihe dị n'ụwa bụ na Chukwu okike abịa ama efuru enyego onye ọbụla ụbụrụ nye gị brain. So ka ị na-ekpekwa ekpele ka ị na-eyuzukwa ya nọmba 6 onye gị akwụghọta. Before ị na-ekpe ekpere for prosperity make sure na onwe business develop on ground or make sure na onwe service na offer ndị mmadụ.
ọ bụ na ị nwere ihe na-abụ ada anyị, you are on your own. Ikpechakwa ekpele a agụ ka ya fịọ gị ọnụ.